ị chọrọ ọganihu, mana ihe ọma mmadụ na-ewe gị iwe. Ihe ọma mmadụ na-ekpowa gị obi. Ele obi na-ekwewu gị ka ife ihe ọma na-emerụ mmadụ. Ebee ka ọ ga-esi wee bata? Ọ ya efe efe. Ị na-enwe aṅụrị n'ihe ọma merụ mmadụ? Onye oyi mmụọ, obi ọjọọ, obi agụ n'ụlọ, obi ekwensu, ị na-achọ ka ihe ọma batara gị. Ọ ya efe efe wee bata ebe ịchọghị ihe ọma merụ mmadụ na-ewe gị iwe. Mmadụ goo moto, iwe a na-egwe gị. Onye mee foundation ịlụ ụlọ, obi a na-elewa gị. O yiri akwa gafee, obi a na-agụpụta gị. Ịba amoosu, ekwensu ka ịbụ. Kee ka ihe ọma esi abịakwute gị? Ị na-aṅụrịrị ihe ọma? Ị na-eto ihe ọma? I chezie ka ofe efe bata na-ebe ịkwanụ. Ihe bugoro ụzọ na-eto ihe ọma, na-aṅụrịrị ife ihe ọma kpọọ gị. If not, ihe ọma ma mkpọ gị ihu. Ihe ọma ama mkpọ gị ihu, anya gaghị akpọsi ihe ọma. Gọọlago, ọ ka gị mma na ichegharịrị, na-aṅụrịrị ihe ọma ka ihe ọma wee kpọọ gị.